Oh my God! God bless you. God bless you. How are you? Okay. Amen. Amen. God bless you all. Keep in prayers and keep praying for us too. Okay? Amen. Bye. Bye bye. Okay. Okay. It was in my. Yes. Yes. I Yeah. Yeah. Oh, whatever. Okay. On the Otu Father Peter Charity. I butere ihe a ka ọ na-ewere na enyere onwe na o nwere ego ya na-asị. Ọ dị 150,000.